ọwụla ofu nwoke gbagọrọ agbagọrọ biri n'ụlọ gbagọrọ agbagọ na-esi nri gbagọrọ agbagọ wee ngaji gbagọrọ agbagọ na-eri nri gbagọrọ agbagọ na-aga ije gbagọrọ agbagọ na-ekwu okwu gbagọrọ agbagọ kpankọrịkọ gbagọrọ agbagọ. Igbo bụ Igbo ekene m ụlọ, Igbo bụ Igbo ekene m ụlọ, Igbo makan, Igbo makan, Igbo ekene m ụlọ, Abịa ekene m ụlọ, Imo ekene m ụlọ, Anambra ekene m ụlọ, Enugu Ukwu ekene m ụlọ, Ebonyi ekene m ụlọ, Delta ekene m ụlọ, Rivers Commonwealth, Igbo bụ Igbo nke mmadụ ụwa niile ekene m ụlọ. Nke a bụ Igbo Comedy Reloaded Volume 6 by Sankofm from Los Angeles, California, USA. Nwanne ka e wee na-egwu wee bido. Ọwụla ofu nwoke gbagọrọ agbagọrọ biri n'ụlọ gbagọrọ agbagọ na-esi nri gbagọrọ agbagọ wee ngaji gbagọrọ agbagọ na-eri nri gbagọrọ agbagọ na-aga ije gbagọrọ agbagọ na-ekwu okwu gbagọrọ agbagọ kpankọrịkọ gbagọrọ agbagọ. Nwanne ọ dịka one guy na Ọnịcha ihe taa a na-akpọ Itowo nwanne onye ọrụta n'Ọnịcha ọ dị akpọkịtasị na ọ dị akpọ Ọnịcha nwanne ihe agba onye bụ ite nwanne ite bụ onye nkụkpọ nwanne onye anwụrụ nwanne Itowo na bọmba asịsị nwanne ọkwa anọ n'ime afịa ebe a na-ekpe akpara ite nọ ihe taa nwanne sista na-eri ji akpara wee kpọpụta ite wee sị abroda biko lead us in praise and worship. Nwanne nwa nọrọ ebe nnọfu ozugbo si n'ite ka akpọpụta na nsogbu adị akpọpụta ozugbo enye microphone obido abụ a na-akụ aka obido ọsị who can battle with the Lord, who can battle with the Lord, who can battle with the Lord, I say nobody. Onye ọbụla ekwe who can battle with the Lord, who can battle with the Lord, who can battle with the Lord, I say nobody. Ọbanye egwu nke Igbo bido ozugbo aja m Chineke m mba aja m ya aja m Chineke m mba aja m ya when the spirit get you anapụ ya microphone ọ confuse na ndị mmadụ nwanne ka egwu ọdịrị egwu gị ya biko ndị ngụkpa ndị ahụrụ ibe ndị oko ibe biko na-egwuregwu ndị ụlọ ahụ nwanne onye ụlọ adị na Sankofm president na eze ndị mfede na Los Angeles, California, USA. Sanko yi azụmọta. Ọwụla ofu nwoke gbagọrọ agbagọrọ biri n'ụlọ gbagọrọ agbagọ na-esi nri gbagọrọ agbagọ wee ngaji gbagọrọ agbagọ na-eri nri gbagọrọ agbagọ na-aga ije gbagọrọ agbagọ na-ekwu okwu gbagọrọ agbagọ kpankọrịkọ gbagọrọ agbagọ. Nwanne ọ dịka n'ogbe nwa ndị ori bịara ori nwanne oge Disemba nwanne ndị ori a na-ezu ori nwanne na-ezi ori n'ogbe niile ahụ na ya to ya house to house door to door nwanne abata na bụ unu a na-ahụ na ego ọ bụrụ unu ejiri ego ọ bụrụ ebe ụmụ nwoke na ya aka unu ọ bụrụ ụmụ nwaanyị na erepụ ụmụ nwaanyị nọ n'ebe ahụ nwanne a na-ezu ori na-aga wee jere wee bata na be nwa nwụma ahụ nwaanyị a mụrụ ụmụ ịtọ nwunye ya nọ sọsọ ya na ụmụ ya ụmụ agbọghọ ịtọ ozugbo ndị ori bata ozugbo wee na-ahịa ego nwaanyị a sị ya na abụga na nwaanyị a jaziri ego azụrụ ndị ori wee si oke n'ihe mere bụ na onye isi ndị ori wee si ndị ori ngwa repụ na ụmụ agbọghọ niile a repụ na onye ọbụla n'ebe a ozugbo ụmụ nwaanyị niile ahụ anọrọ ozugbo yaba ndị ori si ndị ori bikonu ogo onye ori bikonu unu erepụ na nwaanyị bụ agadi nwaanyị repụ unu sọsọ anyị ịtọ hapụnụ nwaanyị aga ozugbo dị ụmụ ala na ebe ahụ spak ezosi bịa Chinasa Nkechi Ifeọma ala na-ayị unu a sị m ala na-ayị unu ọtọ na ọsị ndị ori bịa biko ọga ndị ori otu irebu bide na ebe nnọ repụ na onye ọbụla na otego dị nwụ nwanne ọgosiri nwanne iwe na-ewe nwaanyị mgbadị ọwụla ofu nwoke gbagọrọ agbagọrọ biri n'ụlọ gbagọrọ agbagọ na-esi nri gbagọrọ agbagọ wee ngaji gbagọrọ agbagọ na-eri nri gbagọrọ agbagọ na-aga ije gbagọrọ agbagọ na-ekwu okwu gbagọrọ agbagọ kpankọrịkọ gbagọrọ agbagọ. Nwanne agbakọta na ndị mmadụ amụ
mekata comedy nwanne na-achụ ndị mmadụ IPP na-eme ndị mmadụ obi aṅụrị nwanne amasị ka nna na-ewu ewu nwanne ịghọta ana m ewuzikwa ewu ebe niile ịghọta ọkachasị n'ebe ụmụ nwaanyị ma ndị mma mmadụ onye ọbụla na-achọzi ka ọ fụsa nka anya nwanne akwa ebe m na-aga nwanne na-agafe na-aga mmadụ a na-eso n'azụ ihe na-arụ a na-ekwu n'azụ taya kisi nwanne ntọọnụ ọ bụrụ nwaanyị onye ala nwanne nna dị ekene ihe mụ na nwaanyị onye ala ya akọ nwanne gịnị ka mụ na nwaanyị onye ala ịmụta ọsọ m ofu nwoke gbagọrọ agbagọ biri n'ụlọ gbagọrọ agbagọ na-esi nri gbagọrọ agbagọ nwee ngaji gbagọrọ agbagọ na-eri nri gbagọrọ agbagọ na-aga ije gbagọrọ agbagọ na-ekwu okwu gbagọrọ agbagọ kpankọrịkọ gbagọrọ agbagọ nwanne o nwere tọnamenti a na-agba n'Ọnịcha mgbe ahụ nwanne tọnamenti kara aka bọọlụ ka a na-agba ịghọta nwanne egwu kara aka ịbata so ndị egwu ma ndị na-ego mechi asa players ya gbara ha bọọlụ nwanne wa gbakọta tọnamenti nwanne ọ fọziri tim na-abịa agba final nwanne ndị ọda akpụ na ndị okpoko ya agba final ee nwanne owelu mbọsa bọọlụ egwu ebido nwanne wa gbara bọọlụ fesa gbakọta bọọlụ nwanne nwere ndị na-ego na egwu siri ike agba 0-0 fesa afọ ahụ nwanne anaozie nwanne bifo agba second half ofu pleya ndị okpoko nwanne si kochie ka ọ jenye ọma amịrị nwanne jee na-azụ na wepụta igbo dọchalụkwa ọzọ tupu na anị zọnyụọ gbara gbapụta ozugbo si kochi na ọnyụchago nwanne second half ebido ozugbo nwanne bọọlụ ebido ndị okpoko na ndị ọda akpụ nwanne second half ebido egwu sikwa ike nwanne ozugbo onye okpoko na-aga n'ilu nkesara igbo nwanne elu ọdị elie pas ọ bụrụ bọọlụ na-eje na post nwanne kpaa defenda bụrụzie bọọlụ na-eje na gokipa kpaa gokipa bụrụ bọọlụ na-eje na post ka onye goolu ndị okpoko ga-akwụrụsi ọtọ ma ndị fan ha na-eti gool nwanne olu onye ilu post kwụsị ụmụnata bụrụ bọọlụ n'aka seti atọ ndị fans aka ma ndị okpoko aka si ya ndị ụchụ ndị ala ọsị ya enyego goolu kịta unu na-aṅụrị ndị ala ọ bụ na nye sike goolu kịta mgbe ahụ mgbalụ gbapụta ka m bịa gorie nke ka m bịa ṅụrịa nke m unu asị m na aṅụrị agwụgo ọtụpụ bọọlụ na adị ozugbo ọsị bịa gokipa gbapụta ova n'oge adịghịzi nwanne apịa ya red card nwanne ndị obodo na-egwurere egwu ndị na-awụla nwanne ọbụ egwu ka a na-egwu na-achụ ha ibi o nwere ofu nwoke gbagọrọ agbagọrọ biri n'ụlọ gbagọrọ agbagọ na-esi nri gbagọrọ agbagọ nwee ngaji gbagọrọ agbagọ na-eri nri gbagọrọ agbagọ na-aga ije gbagọrọ agbagọ na-ekwu okwu gbagọrọ agbagọ kpankọrịkọ gbagọrọ agbagọ nwanne ọ dịka n'ogbe na Los Angeles, California ebe a nwanne n'ogbe ebe a ihe taa nwanne n'ebe anyị bi nwanne ọnwa nwanke nwanne n'ogbe ịnweta nwa o toro ezigbo ogologo maa mma black beauty nwanne nwa na nwa na-eme nwanne nwa amaka mana nwanne onye ọbụla nọ n'ogbe chọọ nwa guys niile nọ n'ogbe chọọ nwa nwanne ichekwa nchekwado nwa adaalụ gị ozugbo a na-ekwu ka a na-ekwu onye go gị na mbịa mee gị invite ebe ha bi mana ihe a na-alụ bụ onye emere invite eme gị invite ibe na be ha nwanne agụ gbaa ga-ejide gị nye gị punishment nwanne ma ndị ọba agụ gbado asị ya fichaba ụlọ ma ndị ọba agụ gbado asị asaba efere ma ndị ọba agụ gbado nwanne asị gị saba moto niile na kọmpand nwanne otu a ga-ezu na-agụgba ndị mmadụ na-agụgba guys nwanne my guy amala my guy wee tụọlọ ọgwụ edogbado nwa wee daarịa wee nye fon nọmba ya anyị ekwu ka a na-ekwu the guy wee mee invite wee sị ya bịa ebe ha dị nwanne my guy wee jalụ wee chọjọ nwa ya ebe ha dị ịghọta nwanne so ebe a nọzi n'ụlọ n'ime ụlọ ebe ya na the guy nọzi n'ime ụlọ nwanne ozugbo ndị mkpa a na-agwa gị ya pụta ndị ụmụ ikolobịa pụta ozugbo gụgbara my guy so my guy wee yebe ha biko wee chaa biko ha wee sị oke na ha enye ya punishment ihe punishment a enye bụ na akwa niile dị n'ụlọ na ọ ya edekpọ ha nche niile gbupụtari ya ayọ nwanne kpọpụtakarị akwa kpọpụtakarị ya akwa nwanne ịnweta akwa ekpọpụtara gaa wee sị ya debe akwa nwanne ma gaa wee bido n'otu wee regide akwa wee dekọta akwa chiejie gba nwanne wee hapụ ya wee sị ya naba nwanne ma gaa wee narụta wee na-akọrọ m ya wee na-asị nsọ nkọ nna ya n'ihe eme dị ya na asị ya daa akwa ebe ọ je chọta nwa ebe ọ je gbado nwa wee mee ya mgbe wee sị ya debe akwa wee dekọta akwa nwanne
na-achị ọchị n'ime obi ị gaghị amara ihe nji achịrị ọchị maka na akwa niile ha si ha de ya dee n'ọmụ ka agụba wee sụkpa akwa niile ahụ nwanne ọ ga-ozugbo adị nwanne ebido na otu sigiri agwa tie jie otu a ga-ezu agụba amụ nke m eze mfere na Los Angeles, California, USA. Ọ nwere ofu nwoke gbagọrọ agbagọrọ biri n'ụlọ gbagọrọ agbagọ na-esi nri gbagọrọ agbagọ nwee ngaji gbagọrọ agbagọ na-eri nri gbagọrọ agbagọ na-aga ije gbagọrọ agbagọ na-ekwu okwu gbagọrọ agbagọ kpankọrịkọ gbagọrọ agbagọ. nwanne ọ dịka na CKB mgbe ahụ mgbe a na-eme crusade nwanne a na-eme crusade a na-emecha different people invite onye akpọrọ different brothers and sisters abịa na-enye talk ịtana nwanne ọ nwere the second day ga-anọ nwanne ọ nwere one brother eme invite o si esi wee nwanne the brother wee nye microphone wee na-agụ egwu o wee bido na-agụ ọsị chechiche ndụ gị bere onwe gị agwa nwanne ọnwa ndị nkụkpa na-agafe ndị Bombas nwanne ndị nkụkpa ndị Thailand ndị Colombia ndị anwụrụ ike ndị Igbo na-agafe ha na-anabe ha geta wee si n'ime ụlọ ụka na-agafe nwanne wee fụ ka agbakọ fụ onye na-ekwu okwu Chukwu nwanne ha wee chi na the brother no politician nwe ihe ọ na-azọ maka oge mbụ mgbe election chi na ọ nwe ihe ọ na-azọ na okwuchakwa n'okwu na onye eke ego nwanne ya decide ya ka ha nọ oge ka aja join ya wee je nọrọ ala ịghọta nwanne o wee kwuo ọsị ị na-ajụkwa na onwe gị si ma ịnwụ ọgwụ ole ebe ị na-eje ewo che echiche ndụ gị maka na ọgwụgwụ oge dị nso nwanne ọbanye okwuchukwu ọsị onye ọbụla chegharịa mara ajọ ndụ niile ị na-ebi chegharịa maka na onye nwe anyị abịa dịka onye ori a sị na onye nwe anyị abịa dịka onye ori nwanne ofu onye Igbo ewenye aka elu ozugbo na ọ nwere ajụ nwanne akpọrọcha niile ọta nye microphone ọsị man of God onye abịakwa dịka onye ori abịara dịka onye ori abịa na bọnk anyị enye ya anwụrụ ọsị wee ka mụọ dan nwanne spirit ka eji wee napịa microphone ozugbo nwanne ndị anwụrụ na-egbura m egwu ndị ụlọ anwụla nwanne ka nye anwụrụ ka ọsọ ka wee ka rụọ eze mmiri na Los Angeles, California, USA. Ọ nwere ofu nwoke gbagọrọ agbagọrọ biri n'ụlọ gbagọrọ agbagọ na-esi nri gbagọrọ agbagọ nwee ngaji gbagọrọ agbagọ na-eri nri gbagọrọ agbagọ na-aga ije gbagọrọ agbagọ na-ekwu okwu gbagọrọ agbagọ kpankọrịkọ gbagọrọ agbagọ. nwanne ọ dịka na ogbe nwanne ịghọtara nwanne n'oge mgbede abalị mgbe na-agafe nwanne ama nna n'ogbe nna agafe ogburu ogbe ndị anwụrụ nwanne ogbe ndị Colombia ogbe ndị Thailand ogbe ndị nkụkpọ ogbe ndị York nwanne ka nna agafe nwanne eju n'afọ na-ese anwụrụ a na-ananye elu nwanne nna agafe ihe ọzọ nna na-asị bịa nwoke m bịa ihe a ka ngafe asịkwa bịa nwoke m bịa ihe a nwanne njelubi ozugbo atụọ m daa nwanne njelubi ozugbo ofu n'ahịa ozugbo si nwanne ọgwanụ Sankofm etibezesi ọgwa Sanko nwanne amadụ na ndị ngụgba ma ọnya mbụ asị na ya Sanko asị na anyị na-eke isi ekezebụ ndụ marụ asị nwanne anyị na-afụ ihe na-eti na YouTube na Sankofm comedian n'afa YouTube gị nwanne na iji ndị Igbo ebubo oge ọbụla ị na-amanye ndị Igbo oge ọbụla ị na-atụ ndị Igbo pas na-amanye ndị Igbo nwanne iji ndị Igbo ebubo ofu onye nke ọzọ dara na Sanko ojiri Igbo Sanko oge ọbụla ị na-aghaghị ka ị na-aghaghị dị gị ọwepụta Igbo ọsị Sanko na Igbo dọchalụ kisichalụ ịkpọ ya akpụ ịgba ndị elu efu kịta isi ajụọ gị oyi nwanne ihe ọzọ ị na-anụ bụ fịa ntikala ọsọ nwanne ves kefu janụ mgbe ịgbada ajụ isi oyi Ọ nwere ofu nwoke gbagọrọ agbagọrọ biri n'ụlọ gbagọrọ agbagọ na-esi nri gbagọrọ agbagọ nwee ngaji gbagọrọ agbagọ na-eri nri gbagọrọ agbagọ na-aga ije gbagọrọ agbagọ na-ekwu okwu gbagọrọ agbagọ kpankọrịkọ gbagọrọ agbagọ. nwanne ọ dịka ndị ọyị ịghọtara ha dụkọ ha ejegoja fụwa nwanne ha esawasigo ịghọtara ha socha Igbo nugozie na ana ịghọtara nwanne wa na-aga were tebe nso ebe checkpoint ndị polisi nọ
nwanne ndị polis paakị moto ọmachịchapụ moto ha dị eme patrol ha paakị na ọ na-achekwa na ọ na-ezu ike nwanne dị onye Igbo ofu nọkọta kwụsị si ndị otu ha chere ọsị a nwanne unu afụ ọmarịcha moto ndị polisi n'iji ebe gị nwanne mma ebu unu ụzọ ma moto ahụ ọsị a mma ebu unu ụzọ ma ọmarịcha moto ndị polisi a ndị otu esi a nwanne ịba moto a ga-agbara ọtọ saa arụ nwanne ịba moto a ga-agbara ọtọ saa arụ ọsọ oke nwanne ya nna ha ozugbo owe spid ozugbo tikapụ ọsọ na-erute ebe ndị polisi nọ kwụfere ozugbo tie ha na-abịa gbakpuo n'ọfịa ozugbo ndị polisi esori ozugbo tikapụ ọsọ nke ha sori gbakpuo n'ọfịa nke ya ozugbo ndị polisi fịa n'ime ọfịa si eke ị na-agbara ọsọ nke ndị na-abịa ọsị ndị polisi ịfụrụ ụdịrị ndụ unu na-ebi ọ kọrọ anyị achụbi ya ọzọ ndị polisi kpụrụ ozugbo chaji ya for illegal running nwanne kpọrọ ya ozugbo pụta ozugbo gbakpọọ n'ime ọmarịcha moto ahụ nwanne oseta wepụta aka na windo felu ndị otu aka si ya eburula m ụlọ ụzọ baa moto ndị polisi nwanne akpụnye abụọ Isọba Sankofm eze mfeli na Los Angeles, California ọ nwere ofu nwoke gbagọrọ agbagọrọ biri n'ụlọ gbagọrọ agbagọ na-esi nri gbagọrọ agbagọ nwee ngaji gbagọrọ agbagọ na-eri nri gbagọrọ agbagọ na-aga ije gbagọrọ agbagọ na-ekwu okwu gbagọrọ agbagọ kpankọrịkọ gbagọrọ agbagọ nwanne ọ dịgo na skuulu ndị isi ndị akpụrụ isi adịghị afụ ụzọ na skuulu ha nwanne anọ na klaasị anwadịghị na-eselụ ndị isi nwanne wee nwee leto misunderstanding wee nwee nghọtafe nwanne ewepụtacha n'ilo ndị nke a na-aba na anya anụ ọgụ nwanne ndị nọ arụkwa na skuulu ha na-ayọ ha anụ n'ọgụ ha sị na onwedị ihe emerụta ka ha ghara ịnụ ọgụ a na-ayọ ha na-egwosa ha na-eji ya ya taa ejikọta ya ọkwụla ome so mụnwa na-agafeta nwanne bute uche ozugbo ịghọta as peacemaker mbụ so ozugbo rutere ebe ahụ fụ ka conditions tinsitụwadị anaghị ha ajụ na ha ma nkwe na ya anụ ọgwụ ha ekwetara nwanne ozugbo nje nọrọ ebe nna ozugbo si ana m akwado mmadụ eto n'iji bọtụlụ ahịa asụ ndị ọzọ nwanne ozugbo nje ndị isi niile agbasasị ọgụ ana nwanne ọtọ ga-eji enweta ọgụ as peacemaker mbụ ọ nwere ofu nwoke gbagọrọ agbagọrọ biri n'ụlọ gbagọrọ agbagọ na-esi nri gbagọrọ agbagọ nwee ngaji gbagọrọ agbagọ na-eri nri gbagọrọ agbagọ na-aga ije gbagọrọ agbagọ na-ekwu okwu gbagọrọ agbagọ kpankọrịkọ gbagọrọ agbagọ nwanne ọdịgo mgbe anyị nọ na Naịjirịa mgbe anyị ka nọ n'Ọnịcha nwanne mgbe anyị nọ na skuul anyị ka na-agụ skuul nwanne na praịmarị skuul nwanne ya na-agụ mgbe ahụ praịmarị 4 nwanne onye nkụzi anyị wee nọrọ wee sị ụmụ akwụkwọ ndị kristian na-eje n'ụlọ na-awọship n'ụlọ ụka ndị muslim a na-awọship n'ebe nwanne onwere ya onye ọbụla emechi ọnụ ọ sịkwa asị m unu ndị kristian na-awọship n'ụlọ ụka ndị muslim a na-awọship n'ebe nwanne ya na-azụ azụ enwere fraịde nọ n'azụ fraịde nwa Nsụka nwanne aka fraịde dị n'elu fraịde wenye aka elu na ọma dị ansa antị wee mekọ n'isis na fraịde ama nkwụ dị ansa na ihe ọya ebe bụ na ọ ya gara the whole class ọ ya eke onye ọbụla ọkpọ n'isi ịghọta oke ego ọkpọ n'isi ọtakwere gị ansa ahụ oke ego ọkpọ n'isi ọtakwere gị ansa ahụ nwanne fraịde wee na-aga ọrụ tegọsị gị ndị kristian na-eje n'ụlọ ụka ndị muslim ọtakwere gị ya ndị kristian na-eje n'ụlọ ụka ndị muslim na-eje ọtakwere gị oke ego ọkpọ n'isi ụta ka otu wee gara ndị whole class ke klaasị niile ọkpọ ịghọta ndị antị wee sị ọhụ na amalụ gị ekita asị yes antị na amalụ gị ekita yes antị awasị ndị kristian na-eje n'ụlọ ụka ndị muslim a na-eje n'ebe onye ọbụla etie n'okwu mmụọ
nwanne akpọpụta Friday onye ọbụla ekepụrụ okwu ya ọkpa ekele anyị antị adịghị disappointed. O nwere ofu nwoke gbagọrọ agbagọrọ biri n'ụlọ gbagọrọ agbagọ na-esi nri gbagọrọ agbagọ nwee ngaji gbagọrọ agbagọ na-eri nri gbagọrọ agbagọ na-aga ije gbagọrọ agbagọ na-ekwu okwu gbagọrọ agbagọ kpankọrịkọ gbagọrọ agbagọ kpankọrịkọ gbagọrọ agbagọ kpankọrịkọ gbagọrọ agbagọ. nwanne ọ dị ka mgbe anyị nọ na skuul mgbe ahụ ihe taa mgbe anyị nọ na skuul so antị anyị were akụzi ihe were akụziri anyị ụmụ akwụkwọ ya ka esi agbafe main road ịghọta ọsọ na irute na main road tupu ị gbafee ị na-anya na mgbago aka nri ị na-anya na mgbada aka ekpe ị na-anya na mgbago aka nri ị na-anya na mgbada aka ekpe ọ bụrụ na o nwere moto na-abịanụ ị gbafee ọsọ ụmụ akwụkwọ na-asị m gịnị anyị si ha ntị esi anyị na-anya na mgbago aka nri anyị na-anya na mgbada aka ekpe o nwere moto na-abịanụ anyị agbafe ọsọ ụmụ akwụkwọ m na-asị m gịnị asị ntị esi anyị na-anya na mgbago aka nri anyị na-anya na mgbada aka ekpe anyị agbafe a na-akụzikwa ihe kụzicha ihe niile a na-akụzi ịmaga ntị wee bido wee jụba ajụ ntị wee tụọ aka ọ bụrụ Fraịde nwanne Fraịde si n'ofe ime obodo wee bịa Ọnịcha mgbe ahụ gịta n'ofe ime obodo ka o si wee bịa tanship wee kpọpụta ya wee sị ya Fraịde kedu ka esi agbafe melodi ngwa anyị ka esi agbafe melodi ihe nkụzi Fraịde ebido ozugbo si ntị isi na ịrutela ebe moto na-agbala elu na-agba n'okporo ụzọ osota n'anya n'aka nri owepụta aka nri n'anya n'aka nri ọsị ị n'anya n'aka nri owepụta aka ekpe osota n'anya n'aka ekpe ọsị ị n'anya n'aka ekpe gị gbafee nwanne amụ esu na klaasị nwanne a tụsị ebe kịta gwa ya awa woto egbuo gị this boy eze mmiri na Los Angeles California president ndị mmiri na Los Angeles California Sankofm ọ ya na-ewetara ụlọ nke a. O nwere ofu nwoke gbagọrọ agbagọrọ biri n'ụlọ gbagọrọ agbagọ na-esi nri gbagọrọ agbagọ nwee ngaji gbagọrọ agbagọ na-eri nri gbagọrọ agbagọ na-aga ije gbagọrọ agbagọ na-ekwu okwu gbagọrọ agbagọ kpankọrịkọ gbagọrọ agbagọ kpankọrịkọ gbagọrọ agbagọ. ekele ụmụ Igbo niile n'ụwa niile na ndị Igbo in diaspora ụmụ Igbo niile ndị nọ n'ụlọ na ndị niile nọ n'obodo oyibo na outside country ekenelu m unu Sankofm na-ekene unu ekenelu m injinia Anayo aka mitalụ n'Enugwu Ukwu ijele Enugwu Ukwu na ụmụnri ekenelu m gị ekenelu m Imoni onye ọma na anyị na-ekene ekenelu m Mbuze Enugwu Ukwu na ụmụnri onye ọma na anyị na-ekene ekenelu m Aike Abana ọchịkọta Enugwu Ukwu na ụmụnri ekele m ndị nze na ọzọ niile nọ n'Enugwu Ukwu ekenelu m Igwe Raf ọ bụ Nnaebe Ekpe eze Enugwu Ukwu na Igwe ụmụnri igwe ekenelu m onye ọbụla ekenelu m ụwa niile ekenelu m ụmụ Enugwu Ukwu niile Enugwu nne m ana m ekele ka nchuke n'ụlọ ụmụ Enugwu Ukwu unu a na-alaikikwa onye na-alaiki unu nwanne ka emesịa Sankofm from Los Angeles California USA na-ekele onye ọbụla. O nwere ofu nwoke gbagọrọ agbagọrọ biri n'ụlọ gbagọrọ agbagọ na-esi nri gbagọrọ agbagọ nwee ngaji gbagọrọ agbagọ na-eri nri gbagọrọ agbagọ na-aga ije gbagọrọ agbagọ na-ekwu okwu gbagọrọ agbagọ kpankọrịkọ gbagọrọ agbagọ kpankọrịkọ gbagọrọ agbagọ kpankọrịkọ gbagọrọ agbagọ. O nwere ofu nwoke gbagọrọ agbagọ biri n'ụlọ gbagọrọ agbagọ na-esi nri gbagọrọ agbagọ na-eri nri gbagọrọ agbagọ nwee ngaji gbagọrọ agbagọ na-ekwu okwu gbagọrọ agbagọ nwee ngaji gbagọrọ agbagọ kpankọrịkọ gbagọrọ agbagọ kpankọrịkọ gbagọrọ egwu kpankọrịkọ gbagọrọ agbagọ kpankọrịkọ gbagọrọ egwu kpankọrịkọ gbagọrọ agbagọ kpankọrịkọ gbagọrọ agbagọ. Agbadagba iti na-atụ iti gbara ịgba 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 agbadagba iti na-atụ iti gbara ịgba